ụtụtụ ọma onye biri ka nwanne ya biri ụwa ga-aka mma a sị na agụpe ọzọ agụpe ọnụ a sị na ụka akparakpa bụ isi ka eji ekwe ya anyị kwere nkwa na anyị ga na-ewetara gị ihe omume ka o si mee n'Ugwumba telivishọn o weburu ihe kwuru ka a na-eme na ka o si mee ka anyị na-agụpụtara gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị eji m aka na-edi njikere ịnụ ka o si wee mee na nke taa bụ Tọzdee ahịa orie mkpụrụ abalị 7 n'ime ọnwa 12 nke afọ 2023. Aha m bụ Emilia Onyechinwakọ kpọọ m Adaola Edo dịka esi wee mara mụ na onye isi ozi n'Ugwumba telivishọn ka na-anọrịkwa Maazị Mike Onugbu biko kene ọha na eze. Ọ dị mma Igbo daalụ nọ ihe anyị jikwara na-achọ ka unu na-anọnyere anyị bụ na ọtụtụ ndị mmadụ ekwuona na Igbo ama nga ahịa ọ bụrụ na ị n'ebe ọbụla na ihe dịka ihe onyonyo maọbụ soshal midia ị na-afụ na ọtụtụ ndị mmadụ na-eme Igbo na-abaghịsi n'oyibo maka na ụfọdụ kwenyere na Igbo adịghị enyecha ihe ha chọrọ mana ọ bụrụ na unu kwagide anyị unu na-enye anyị nkwado ọ ga-eme ka obi kee anyị ọ bụ eziokwu na anyị na ndị oyibo ada ma aka mana anyị mara na ihe ọbụla emere n'oyibo na anyị ga-eme ya n'Igbo ya mere biko nọnyere anyị dịka anyị na-ewetara unu ọtụtụ mmemme dị iche iche n'asụsụ anyị bụ asụsụ Igbo. Ndewo. Daalụ nna. A sị na bụ ebe onye bi ka ọ na-awachi asụsụ Igbo ga-adị maka na Igbo amaka ka anyị gaa n'iru. Akụkọ mba anyị nwere ebe a taa na-asị insecurity Imo government bans display of masquerades. Nke a wee na-akọwa na gọọmenti na-achị Imo steeti na ha kwụsịzịrị iti mmanwụ n'ụzọ n'obodo maka nchekwa ọhaneze maka na nwezi ndị ji ya bụ ihe were na-akpa arụ n'obodo. Ịma na ihe a na-eme n'Imo steeti ọ dịka ọ na-abawanye ka Chinefo ka ọ na-abawanye kịta a kwụsịzịrị iti mmanwụ ka eji wee marụ ndị Igbo ihe a bụ omenala ndị Igbo ọ bụrụ na ejizi maka enweghị nchekwa wee kwụsị iti mmanwụ kịta ọ gịnị ka anyị ga-akpọ nke a maka na ihe a ga-emetụtawekwa omenala eji wee mara ndị Igbo ka ị nwere ike ikwu. Ihe mewu na anyị nwere ike ịjụ ajụjụ ka anyị marụ maka akwụkwọ ahụ edepụtara ya akọwachaghị ọfụma eziokwu bụ na anyị nwere mgbe ụfọdụ dịka na afọ ole ma ole gara aga onye otu m nọ n'Ọnịcha o rutere n'Ọnịcha n'oge ekeresimesi ofu ịga ntiri na-aga na-eme n'ụdị na ọ na-ayọ ego o wee sị na chọrọ anyị cha o wee nye ha 100 naira ọ sị nwoke m na ọ bụghị ụdị ego a ka ya mere ha na wee kpughepụ ihu ọ bụrụ na o ji mma n'ime akpa ya o wee wepụtazie 1,000 naira wee nye mmanwụ wee gaa tirikwe gara tirikwe na-agakwa ebe ọzọ ha na-anọ ọ eziokwu na o nwere ike ọ bụrụ na ọ na-eme mana ijiji maka na e nwere ndị isi na-adịghị mma nọ na-eme mmanwụ na-ebu AK-47 ma ọ bụrụ na agha sị ka ajụwa ọfụma ya wụ ihe na-ekwu ma ndị niile kwadoro na ha ga-eme ịwa akwa ndị ga-eme omenala dị iche iche ndị ga-eme akwamozu ndị kachiri obi maka enwere ndị na-ekwetaghị eme eburu ya anata ala Igbo isizi onye ọbụla etinye mmanwụ maka na enwere ndị kama ị ga-esi imi n'ala si ndị uwe ojii na ndị ọzọ dị n'aka ha nyochaa ya mmanwụ adị ebunu AK-47 ihe ọbụla mmanwụ ga-eme bụ ikekwa o jiri ụmụ piso ma ọ bụ ihe na ndị arụrụmana ahụ ihe ndị na-ekwu ya bụ na amago m na o mere mana isizi na ka ejiri maka ya wee kwụsị mmanwụ n'Imo steeti niile anya ọ dịkwa onye ahụ mma enwere etu ọ dị a sị na anaghị ekwe na ọkọ na-akọ wee kọgbara anụ ya bụ na ọ ga-aka mma na eleziri anya mara ndị a bụ ndị ji mmanwụ akpa arụ maka na akwụsị ya bụ iti mmanwụ kpamkpam ịmara na o nwere ka ọ ga-esi wee metụta ihe ji wee mara ndị Igbo n'ụdịdị anya eziokwu ka ekwuru ka anyị gaa n'iru ya bụrụ na ị chọrọ ịmatakwa ihe gbasara akụkọ a jee na Daily Post jegoro ya nke ọma ọzọ dịka ịbịa ebe a wee sị Group launches book for basic learning of Igbo language. Nke a wee bụrụ na o nwere ndị a na-eme non-governmental organization wepụtara akwụkwọ a ga-eji wee na-akụzi ma na-amụ asụsụ Igbo maka na ka ha si wee kwuo n'ọgbakọ ha gara na ndị UNESCO na-ekwu na 50 years coming na nwekwara ike asụsụ Igbo bụrụzi ihe na-ama na-echetazi echeta nke a ọdịgo ka ọ dị maka na abịa na Lagos steeti ebe a amanụ m otu ha si akwadobe asụsụ Igbo na ama m na asụsụ Yoruba ka e mere ka o wee bụrụ iwu ka ọ bụ ma ị bụ onye Igbo ma ị bụ Hausa na ị ga-amụrịrị
and ka esi asụ were ede Yoruba mana amaghị m maka asụsụ Igbo. Nke mbụ bụ ya bụ ndị otu hibere ha bụ ihe ọ bụghị tata ka e kwuru ihe gbasara 10 afọ ise ahụ ote na-ekwuru ya ọ dị m ka o ruwe na ọ chụwa n'ihe dịka ọgụ afọ a sị na Igbo ga-anwụ Igbo anwụghụnụ asụsụ Igbo ama anwụkwanụ maka na ịma na mgbe aha ha kwuru ha ahụ ofu bụ na enweghị ebe a na-eme ya n'ụlọ akwụkwọ ịma na rukwe ma ugbu a na ịgakwarị ya n'Igbo na enwere ọtụtụ ebe dị iche iche ị na-ama a na-ada asụ Igbo n'ụlọ akwụkwọ a na-ada akụzi Igbo n'ụlọ eji oyibo akụzi Igbo mana ha nwee pụtazi nọrọ n'obodo Lagos na-eti na a ga-eme nke ahụ akwụkwọ wee mee ha mba hapụ ikekwe ọ bụrụ na e nwere onye otu ha dere akwụkwọ asị ka ewepụta ya maka na nsogbu anyị abụghị akwụkwọ FC ọgbarụ ha dere akwụkwọ kamgbe akwụkwọ Igbo ka nkụ Ogbonna ya Okoro bụ ọyị nwoke dere ọtụtụ akwụkwọ dị iche iche o dere n'Igbo ya bụ ọ bụrụ na akwụkwọ ka ị na-achọ akwụkwọ dị nọọ ndị ga-agụ ya ihe a tụziri anya n'ime ya bụ ha nwee ga kwado ndị na-eme ya eme ọ bụghị iwepụta akwụkwọ a na-ama nwunye na-agụ ndị na-egosi ihe gbasara Igbo na-akwalite ihe gbasara Igbo ya enwere mgbe Ugwumba wepụtara akwụkwọ magazin ya bụ magazin ewepụtara ya dee ya n'oyibo n'Igbo ndị be anyị ekweghị ego ya bụ odoghị anya na onye weta nke mmegha na nke oyibo mana ha nze Chineke maka soshal midia mere kịta na ọtụtụ ndị mmadụ na-apụtazi na soshal midia asụ Igbo sụtụ ya ọfụma ị na-afụrụ dịka Ebuka Obi ebe ọ na-asị ọ bụrụ na ịsụtaghị Igbo esi ya ma my papa sị ọ sịghị na eriri ya eri ya bụ na ọ na-emezi ndị mmadụ ihere na ha amaghị asụ Igbo na nwa agbọghọbịa pụtara ha bụ ndị Igbo o wee bụrụ na a zụrụ ha na mba ofesi ha wepụta bụ bịa na-eme onwe ha ihe echekwa eme ihe ọchị ha na-eme n'ụdị na ha amaghị asụ Igbo ha na-eme n'ụdị na asụsụ Igbo local something nọ ihe ndị mmadụ wee ijezie na comment section efu ka ndị mmadụ na-atụ ha mgbọ a na-atụ ha mgbọ maka na ihe dị etu adịrọ mma o wee dizie ka a ga-asị na asụsụ anyị nwere ka o si wee pee mpe wee karịa asụsụ Bekee ịma na ụmụ ihe a niile o bidokwana mgbe anyị na-aga akwụkwọ ịbata praịmarị a na-eneghị anya ị na-asụ Igbo ịsụ Igbo na klaasị onye ọbụla na-asụzi Igbo mgbe aha na-enye anya ka ọ ma ha ịpụtakwuzi nkịta ịfụ onye dịka Chimamanda Adichie ka ọ na-asụ Igbo na-asụta ya mma ya bụ na ọ bụghị asụghị Igbo ọ bụghị ịsụ Igbo ka nwata ji enwe ụbụrụ eke kama nọọ ọ bụrụ na gị wa bụ nna amaghị akwụkwọ nne amaghị akwụkwọ o si ebe ama nke ya ọ da agụkwụ akwụkwọ mana ihe a na-ekwu na ị na-achazụ n'ihe anyị na-ekwu ndị a wepụtara ihe ahịnze unu agbanyana mana ọ ka mma kama ịdị na-etigbusi ụkpana etigbu nke a unu nwere ike ịgbanyere ndị na-eme ya aja n'ukwu Ugwumba so n'isi mgbe ndị African Magic chọrọ ibido ihe n'Igbo ibido Igbo channel na DSTV enweghị ihe ga-eji bido megide ha wee bido ihe na asụsụ Igbo iru anya ya bụ channel na-anwụnye anya kịta maka na ndị Igbo anyị adịghị ekiri a na ha agba mbọ ka amara etu a ga-esi tụgharịtakwa ka ọ ghara ịbụ mgbe niile anyị na-eti mkpu na ahapụrụ anyị na a na-eme anyị marginalize na adịghị enwe ekwesịrị inwe Igbo channel emepe Igbo channel gị wa ada ekiri ka onye ga na-ekiri ndị ahụ ọ bụ Fada Christmas iji wee wepụtara gị Igbo channel a na-enweghị onye na-ekiri ya bụ biko ọ bụrụ na unu chọrọ ịkwado asụsụ Igbo enwere ọtụtụ ihe ndị ọzọ unu ga-eme enwerego mgbe anyị gara na Anambra State House of Assembly ha na-asụ Igbo ụbọchị Tọzdee ọbụla anyị so gaa ebe ahụ fụ ya na ha na-asụkwa n'Igbo enwere otu prọfesọ kpọ anyị gaa mgbe ahụ a ga-efu na ha ọ dị m ka kịta na eme na onye ọbụla na-asụzi Bekee kama iru ebe ahụ ụfọdụ na-asụ ma nke a kpọdoro chi na ka anyị gaa n'ihu na anyị egbuo n'oge na-aga eziokwu bụ na a na-esi n'ụlọ mara mma wee pụta ihe kedu ka nwa Bekee si asụ ya ebe onye bi ka ọ na-awachi n'asụsụ Igbo ya bụ ka anyị mara ihe anyị ga-eme wee na-akwado asụsụ Igbo maka na Igbo amaka Igbo ama nlakwanụ ọzọ dịka ibe ebe a wee sị Enugu Teachers Economics NGOs Lord Mba on 2024 budget nke a wee bụrụ na aka na-achị Enugu steeti gọvanọ Peter Mba ka a na-etinye ugo na-eweliri aka ndị nkụzi ndị non-governmental organizations ndị economists ha na-etu Mba na bọjetị ọ kwadoro maka 2024 na-abịanụ na ọ gbanyere aja n'ukwu n'ebe ndị a nọ
ya na ọ ga-enye aka wee kwalite obodo. Eche m na emechaa na elekshọn ndị a niile bụ ndị oti mkpu, ndị anyị na ha afụ kịta na-akwụ na ya ka mmadụ ga-ejupụta n'ụtụtụ ibupụta nkata ede ise a na-akụrụ ya aka na ibupụtara nkata ede ise, nchịpụta ede dị iche na ọkụkụ ya a na-eme o mere bọjetị na-akụrụ ya aka ejibeghị bọjetị ahụ rụọ ọrụ ịmabeghị nke a ga-ekenye ndị oti mkpu na ndị ihe na epụtagodo kụgharịa aka onye ahụ isi onye agba pefum ndị ọcha ụmụ ihe a bụ ihe ụtụtụ ntogbu na-egbu nwa nkịta amaghị m ka ndị be anyị na-eji ndị a niile ji ụmụ ihe politiks eri o ruo na mgbe a ga-achụ ụnụ ihe n'anya unu hapụrụ nwoke a ka ọ rụọ ọrụ mbọsị a na mmemme a ka anyị na-eto ya na o mere na ka mmiri gbawa n'Enugu ha bụ eziokwu na ọ banyechabeghị n'ụlọ ndị mmadụ mana emere ya ọdịiche adịgo mana nke ọ na-abụ owenye aka lekwa mma ozi ewenye aka nkịta racha ụnụ anya biko unu hapụ nwoke a ka ọ rụọ ọrụ do ịmara ọsọ na ihe dị otu a ga-enyere nwoke aka o wee fụzie na ndị mmadụ na-akwado ya na-akwado ya na gịnị mere na-akwado ya na-emebeghị eme a gwara m gị sị na ebe ọ na-aka mma bụ ọ bụrụ na mmadụ mee ihe si jaa ya ike ọ bụkwanụ na o mebeghị ngwa si na-akpụ ya aka n'ike nna letakwa na ị ga-emekwara anyị sokwa na ị ga-eme nke a mana ọ bụrụ na e depụtara ihe edere n'akwụkwọ enweghị mgbe nsogbu anyị bụ ihe edere n'akwụkwọ enweghị mgbe nsogbu anyị bụ bọjetị kama na emechaa bọjetị ọkwa egbe ezuo ọkara n'ochi ihe o ji dị m ihe o ji na-eme m ihe na mana amago m na etu a ka echikwa onye nke pụrụ apụ gburugburu emeghara gburus ozugbo a na-atụnye aka ọchịchị nwoke daa etu a ka onye ọbụla chichi n'ebe ọ gbapụ ya bụ ndị nkwa ndị a na-akwa ha aka n'ike si ha na ha bụ nke ha bụ nka onye ọbụla nyefe biko gọvanọ Mba ịgbanịrị na nke i mere eme anyị na-akụrụ gị aka mana ọ bụrụ nke ị ka ga-eme anyị so ha akụ aka na anyị ga-asị gị ime ya onye asịrị ya n'otoro ga-agbagbu ọsị ya gbagbuo ya ka ya fụnanya biko ya bụ bọjetị mee ya ka Enugu ka mma anyị ga-afụna anyị na-etokwa gị maka ihe gbasara sit-at-home imere ka o benata omekwe nke dị mma anyị ga-asị na o metara ka anyị werezie ya na nke a bụ ụkwụ mbụ eti ya tinyezie nke abụọ mee ya ka ọ pụta ihe na nke a ga-amagbu onwe ya ka anyị gaa n'iru akụkọ ọzọ dịka ibe ebe a wee na-asị Procter and Gamble leaves Nigeria, plans to focus on importation. Nke a wee bụrụ Procter and Gamble company a na-emepụta akọrọngwa ndị ihe eji eme ihe n'ụlọ ihe dịka pampers ụmụazị ma ndị ude ma ihe ụmụ nwaanyị ji leta onwe ha na ha achọwaghị ịpụ n'obodo anyị bụ Nigeria maka na obodo bụzi igwe ya na ha ga-elebazi anya na mbubata ịma na Nigeria anya Nigeria kpọrọ isi n'ala mgbe niile onye nke a chịpụrụ kịta bụ Buhari mgbe niile asị na ọ na-aga na-enweta direct foreign investment na a na-enweta foreign investors na a na-aga isi ha bịa ndị nke nọ anọ na-agbapụ ụfọdụ na-agba n'aga na ụfọdụ na-agba n'ọtụtụ ebe dị iche iche maka na erute ebe a na ụzọ efe inye ị na-asịzi anyị na ha na-abịa ndị nke nọ na ijikwata ha ọfụma ndị a ga-apụghị kịta amụchana m nwa mana anyị nwere m ụmụaka ụmụ nwaanyị gaghị ekunikwe so mgbe ha ga ha amụkwa nwa kịta pampas nwere ike ọ bụrụ na nwata mee otu pụ ọ bụrụ 1000 naira bụ ofu mkpụrụ pampas ọ na-enye nsogbu ọ bụghịkwanụ na obodo anyị nwere otu ha si wee chọọ ịkwado dịka ihe dị etu a maka na ọ bụrụ na ndị a buru pụọ kịta ngwaahịa ha ga-akazi wee gala ọnụ aka na-ekwu nke mere eme ọzọ a na-achọkwa ime amanụ m gọọmenti etiti kedu ihe mere ndị a ji wee chọọ ịpụ ọkwa maka na obodo adịghọziri ha mma ịnọ wee na-emepụta ngwaahịa ha na-emepụta o nwere ihe ọzọ ụfọdụ n'ime ha maka ine n'anya ka ihe kọmpanị ji abịa n'obodo ọ bụrụ na e nwere cheap labor ya bụ na ndị ọrụ ada na oke ego ọ bụrụ na ihe ọkụ eletrik dị ọ bụrụ na e nwere nchekwa ọ bụrụ maka ahịa juru ebe a ga na-eri ya ka nkụ mana ha nene anya ịnọ ọrụ tupu ijiri ọkụ nepa mee ihe nwere ike ọ bụrụ uwo na-abụ n'ọnwa ka iji ọkụ nepa rụọ ọrụ ewetara iwu bilion ị ga na-akwụ ụgwọ ahụ a na-akwụ ada abanye na akpa ndị nepa na onwe ha maọbụ ndị kedu ihe a na-akpọ ha power holding ejiri ụmụ ntụrụ aghụghọ na-ezikpo ego corruption ka nkụ na Nigeria ya bụ na ihe anyị na-ekwu bụ na bikonu gọọmenti ọ bụrụ na unu chọrọ ka ihe a na-eme nwee isi gwanụ ndị a na-apụ biko unu apụ na kedu ihe mere unu ji apụ a ga-enebanye anya enwere mgbe a na-enwe industrial
zone industrial area na-eme ka ọkụ na-adị ebe ahụ karịa etu ọ dị n'ebe ndị ọzọ mana ugbu a ihe niile nọzi na ya mee ya bụ onye ọbụla kọmpanị ọbụla na-achụ ego ma chọrọ ebe ha a ga-ebe dị ha mma ọ bụrụ ntụbata anyị na-atụbata enweghị ya na-ada atụbata ma toothpick anyị na-atụbata ya bụ ka anyị tụrụ gawa nke bụ eziokwu bụ na a sị na ọ na-abụ ihe na-abụ n'ọgụ wee bụrụ ahịhịa bụ ihe na-ata afụfụ ya ma ha pụrụ ma ha nọ ndị na-achị anyị ma ndị nọ n'isi ọchịchị onweghị nke ha ga-achọwa ihe ha ji ebi ndụ achọwa ọkwa bụ na gị ha gafego mana ọ dịghị mma onye gafee osi ogwe gbajie eziokwu ọ dịghị mma eziokwu Igbo bụ Igbo ozo na wee gbachaa a sị na enewe ka ozi si wee dosa ọnụ ebewe akwụsị ha akwụsị ya bụrụ ka anyị gụpụtawara gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ na ụbọchị nke taa ị mara na ya agaghị ala mara na anụ gbala taa echi bụ nta n'Ugwumba telivishọn ka ozi anyị si erute gị biko ya bụrụ na ihe anyị na-eme na-amasị gị binyere anyị aka ịhụnanya tinye ozi na ngalaba ozi kesaa ozi ya ma sonyebere Ugwumba telivishọn dịka ị na-eme nke a ihe ọma ga na-agba mgbọrọgwụ n'ime ndụ gị maka na ị na-akwado asụsụ Igbo aha mbụ Emilia Onyinyechi Nwankwo kpọọ m Adaọlaedo ọ dị mma nwafọ Igbo anyị na-asị unu biko ọhịa ga-adị ka enwe amaghị ya anyị akwado unu ka anyị pịachie ọnọdụ a biko sonyekwara anyị echi maka na anụ gbanarị tata echi ka ga-abakwa nta emesịa